Ndewo onye ọma na-ege ntị. Tata anyị ga-akọwapụta ihe niile gbasara ọnụ ụzọ, ya bụ house entrance. Sonyere anyị nke ọma ka iwe mụta nke a ma kụziekwara ya ụmụ gị. Ọ bụrụ na nke a bụ izizi gị isonyere anyị n'ezumezu Igbo, biko pịa akara mgbịrịmgba ka i wee na-esonyere anyị ma na-enweta ihe omume anyị mgbe ọbụla. Ngwa ka anyị gaa na ya bụ ihe omume. Na mbido, anyị ga-elebanye anya n'ụlọ, bido n'ezi. Ya bụ, ọ bụrụ na ị na-abata n'ụlọ, ihe izi ga-ebu ụzọ fụ n'ụlọ bụ ọnụ ụzọ. Ọnụ ụzọ. Mana achọrọ m ime ka ị mata tata na ọnụ ụzọ dị abụọ. E nwere ọnụ ụzọ ezi, nwee ọnụ ụzọ ụlọ. Ya bụ, ọ bụrụ na ị bịa n'ọnụ ụzọ ezi, ọnụ ụzọ ezi bụ ya na-akpọ gate, bụ ọnụ ụzọ ezi. Ọnụ ụzọ ime ụlọ bụ ya na-akpọ door na olu bekee, bụ ya bụ ọnụ ụzọ ime ụlọ. Mana ndị Igbo nwere ihe eji akọwapụta ndịiche dị na ọnụ ụzọ ezi na ọnụ ụzọ ime ụlọ, maka na ndị oyibo na-akpọ gate gate dịka ihe a na-enweta n'iro, ma kpọọ door ihe dị n'ime ụlọ. Mana taa achọrọ m ịkọwapụtara gị ka ị ghọta na o nwere okwu eji akọwapụta ihe ndị a. Ya bụ, ọ bụrụ na ị bịa n'ọnụ ụzọ e nwere ọnụ ụzọ abụọ dịka m kwuru na mbụ. E nwere ọnụ ụzọ abụọ, ọnụ ụzọ ezi na ọnụ ụzọ ụlọ. Ọ bụrụ na ile anya, ihe a kịta bụ ọnụ ụzọ. Ya bụ ọnụ ụzọ ebe isi abanye n'ime ụlọ bụ ihe a. Abịa n'ọnụ ụzọ a, ihe a bụ ọnụ ụzọ ka a na-akpọ ya. Mana ihe bụ mgbuchi ya bụ ihe a ị na-afụ anya, bụ nke a ị na-afụ anya, ndị Igbo na-akpọ door. Bụ ihe a na-akpọ ya n'Igbo bụ mgbo. Mgbo, ihe a bụ mgbo ụzọ. Mana ihe a bụ ọnụ ụzọ. Mana mgbuchi ọnụ ụzọ bụ mgbo ka a na-akpọ ya. Mana ịbịa, enwere mgbo na-abụ. Enwere mgbo nke anyị na-afụ bụ mgbo nke eji osisi mee, ya bụ mgbo osisi. Enwere mgbo nke ọzọ a na-akpọ mgbo igwe, ya bụ ọ bụrụ na eji iron mee ya, ịkpọ ya mgbo igwe. Ya bụ mgbo dị abụọ, mgbo osisi na mgbo igwe. Ọ bụrụ na ị bịa n'ọnụ ụzọ, mgbo wee gbuchie ya, otu esi efu ya kịta, mgbo gbuchiri ya. Mgbo gbuchiri ọnụ ụzọ a. Ile anya, ị ga-afụ ya na-akpọ igodo. Ya bụ igodo. Mana abịa n'Igbo, ihe a ka na-akpọ nne igodo. Nne igodo, nne ya. Nke m ji n'aka ka a na-akpọ igodo n'onwe ya. Ya bụ igodo ka eji atụ nne igodo. Kịta aga m akpọghe ọnụ ụzọ a ka anyị wee ghọta ndịiche ihe bụ mgbo nakwa ọnụ ụzọ. Ngwa na-ede maka mkpọghe ya. Ya bụ, atụnyere m ọnụ ụzọ a. Ihe a bụ ọnụ ụzọ. Ihe efu kịta bụ ọnụ ụzọ bụ ihe a. Ihe a bụ mgbo ya. Mana nke a doro anya. Ya bụ, ọ bụrụ na ile anya, ihe a bụ nne igodo, nne ya. Ihe a bụ igodo n'onwe ya. Ya bụ, eji nwa igodo atụnye igodo dịka ifu m na-eme ugbu a. Efugo ya. Nwa igodo atụnyela nne igodo. Ya bụ, isi nwa gị ga wetere m, asị na ya ga wetere m kii, si ya ga wetere m igodo. Asị na ya were kii kpọchie ọnụ ụzọ, si ya were nne igodo a kpọchie ọnụ ụzọ a, ma were igodo tinye n'akpa gị. Ọ bụrụ na ilekwa anya ọzọ, mgbo osisi na mgbo igwe. E nwekwara ike iji mgbo igwe mee mgbo nke ime ụlọ. Mana n'ụwa kịta, a na-ejikarị mgbo nke igwe emepụta mgbo igwechi ọnụ ụzọ nke ezi. Ama m na ịghọtara ihe m kọwara ọfụma. Ọ bụrụ na mgbe ochie, tupu enwetebe mgbo osisi na mgbo igwe, e nwere ihe ndị Igbo na-akpọ igu. Igu bụ alaka osisi nkwụ. Ndị Igbo na-eji ya akpa, a na-akpa ya akpa, akpacha ya, ewere ya mete mgbo eji agụchi ọnụ ụzọ. Ihe a na-akpọ ya bụ mgbo mgbe ochie bụ akwụ. Akwụ. Ọ na-abụ igwe akpara akpa. Eweta igwe akpaa ya ọfụma, ọ dịka akụpe, were na-agụchi ọnụ ụzọ. Otu a ka Igbo si bido nwebe mgbo
ya na-akpọ ya bụ akwụ. Emecha mgbanwe wee na-adị, wee bido nwetebe mgbo osisi, mgbanwe na-adịkwa na-aga enwetebezi mgbo igwe. Ya bụ otu a ka mgbo si bido nakwazi ebe anyị nọ na mbọsị taa. Ama m na nke a doro gị anya nke ọma.